Wuza Video Production presents is the Survivor Party of Chief Chinaza Joshua Orakwe Arwanteje. Today we are to thank Almighty God for his survival. Today is Sunday, 2nd of April 2023. We'll be at the RCCG Fruitful Vine area, situated at 71 Common Street, Agor Palace Road, Okota, Lagos. Today, a lot of friends, well wishers, family relations will all be gathering for the survival party of Chief Chinaza Joshua Orakwe Arwanteje. After the church service, there will be reception at a Eco Club of Bado Thomas Street, Surulere, Lagos. The chairman of the occasion is Chief Dr. Evans Metu Amolonya Nego na Abatete. Music by DJ Quest. Join us as we're going to give you the full coverage of this event. Edikai Bakronobo Stata iso Chief Chinaza Joshua Orakwe Arwanteje. Ikene Chineke ni napota nke Chineke napota ya. Nasi Chineke na rekene. Onye olu ebube emekwana ka o si eme. Anyị ekenekwa ọtụtụ ndị mmadụ gbakọrọ n'ụbọchị tata. Friends and well-wishers. N'isoro Chief Chinaza Arwanteje. Ikene Chineke na nnapụta Chineke napụtara ya. Chineke ediko abu na RCCG Fruitful Vine area, number 71 Common Street, Agor Palace Road, Okota, Lagos. Kaiga na we kene Chineke we to mama ihe Chineke mel Chineke na rekene.
show in Azogoro. Going back to my village around 6:30 p.m. in the evening. We run into the hands of Omongo men and they kidnapped me. But I'm here to thank God for his goodness. In Jesus' name. Let's clap for the Lord. Let's clap for the Lord. Not just to you, to me, and to the church. Lord, intervene. Lord, help me. And throughout the journey, the wife carried me along as she traveled to home and all that and all that and all that. The day she called that they have released me. Oh, you need to see the jubilation. I pray you will not have a near-death experience in Jesus. Monitoring you. Because that is what was accidental kidnapping. It was not the person actually was that room at that time. As they were taking people from different vehicles. And they saw him say, this one go home. And they carry him. Maybe if they see something like always slim and easy, this guy go and go. With my shirt and trousers. But we thank God is alive today. I want to pray for you. Chinasa, or Akman, name that person. Wife, joy, children, joy. Lord, I thank you. Your son has come here to say thank you. He has come here to say, Lord, you are good. It's not the wife coming to say, thank you for successful burial. But she has come to say thank you that my husband is alive by my side. And we thank God that the enemy did not enter the matter spiritually to expand it beyond kidnapping. But did not lead from kidnapping to death that you were released. Some people paid ransom and their life was still killed. You came out alive. God has restored your health. You are fine. Your wife and children. To God be the glory in the name of Jesus. Father, accept the thanksgiving offering of Chinasa Orakwe in the mighty name of Jesus. Father, this is a prayer in the Orakwe family. No young person will die. Can I hear amen? In your wife's family, no young person will die. Chinasa, you have escaped death. You will not bury your children. You will not bury your wife. Because you have escaped this death, you will see gray hair. You will live long. In the name of Jesus. From today, evil prophecies will be far from you. In the mighty name of Jesus. As people continue in this celebration mood, your celebration will not cease. And whatever you are saying in your heart that you lost to the kidnapper, may the Lord give you back in hundredfold in Jesus' name. For everybody saying amen, people will not gather in your house to tell you sorry. Your journey will not lead to kidnapping. Your journey by road or air will not lead to death. The Lord will keep and preserve you. And those who have come to rejoice with you, rejoicing will not cease in your homes in Jesus' name. Thank you, Heavenly Father. In Jesus' mighty name we are praying. I lift you up from death, from the valley of death. In Jesus' name. Let's clap for the Lord and the return to their seat. Let's clap for the Lord. Some people might be wondering why you put rope. If you are from the southeast, you will understand what that represents. Now, excellent. Okay, the account for the children camp out is available. Please transfer. And look, get it 8 a.m. to 9:30. Igbo bani n'ọbụchi na-eme ihe unabugo n'ọgwa Chukwu na-eme ihe ọkwe ma n'aka alaka na-edu ibe Chukwu gwụrụ n'ọnya ya emeluge ewumehe ụwa niile bịa n'ụbịa solonụ ka anyị jee kene Chukwu ọgwụ ekene ka anyị na-enye eze onye gozila kalaka m ewumehe ụmụ obili Igbo abịagogweni akụ nwa avọnọ mmụ na-ekwu
mụ na okpu ọsọ nwanne m wiwanada nsị ya ewu mee ewu chi m ewu mehe ka anyị ga-ene Jehova ọgwụ onye nyela anyị ndụ onye kere ụwa niile ka anyị bụ onye agha ya enu ọgwụ onye nyela anyị ndụ onye gozila akala aka mee ewumeghe ọgwụ ekene ka anyị ga-eje oho be Chukwu ka anyị na-eje ewumeghe ife melụ n'ime ndụ m ọlọnya aka m ga-eti m aleluya n'ime Chukwu ụzọ na-adịla ha nsọ gị n'enu gasị enu mbaba n'enu gasị enu ọha na eze bịanụ ka kene ya ewuchimeghe ịmana Chukwu hụrụ anyị n'anya. I have every Orikese, and I have Onukupe, I have DJ Quest, an instrumentalist of Mary Marugo. My promise to you is a day we have come to stay. We have not come here for an emergency, neither we are here for accident. This is a day we have feast to celebrate our own life. 2nd of April 2023 is the day we have come to celebrate our advantage. Thank you as you stay tuned. Thank you so much. Political gas. Amata be busy, amata karanesi benile. Guy. Nalo. Ke control na nezi onye bụ. Ọmụ Chief Dr. Aaron Nwanteje, Mmiri Malugo, Kente Jabo. Mmiri Malugo, Kente Jabo. Eze egwu ekpiri nke Igbo niile kọrentị onye na-amara ọha mara. Daalụ. Anyị jere ụlọ ụka taa wee jee kene Chineke. Iko nwere ike ịkọtụrụ ndị mmadụ ife kpatara ya n'ụbọchị taa? Ife kpatara ya bụ asị nka m wepụta ụbọchị dịka taa bụ 2nd of April 2023 because ya bụ ihe nkweli Chukwu na nkwa mgbe ndị nwe gọọmenti anyị Igbo jide m bụ ndị unknown gọọmenti na Nnewi January 12, 2023 wee bụrụ m na-akpuo ime ọfịa. Enwere ihe mwazi emebụrụ m nọrọ ebe a ekwere m Chukwu nkwa na ọ bụrụ mee m si ebe a pụta n'udo na ihe mere m na m ga-enye ekele n'obi pụrụ iche na ndị nkwa ahụ kwere ya ka m bịara ime taa asị ezigbote onye Igbo, ezigbote onye Nteje abụọ chiri echichi niile a na-echi na Nteje. Enwere ike ikpuchi okwusi asọ okpokwu ya tụtụpụ ya lachaa ya ka m jisi tata bụ 2nd a ekwere m Chukwu nkwa efi na m ga-enye efi niile n'ụlọ ụka na m esikwula ọra ka ọra dị eso ya ka imeli taa so no ihe ọ bụ na ogive na-atọ m ụtọ
na m gwara m nwazi ya ji m mbọsị ya na ba mere mistake mana ba ghọtara unu mere mistake na egwu ka m na-eti ba ghọtara unu ebutekwa n'aja anụ unu butekwa n'aja ego ba ghọtara ihe unu na-atụrụ mesịrị ekene Chukwu tata anyị na-eselebreti mmadụ na-abụ n'ime bụ ndị nwụrụ anwụ agbagburu n'ọzọ obodo last week mmadụ ịtọ nọ steeti anyị dị aka anyị wee na-ekene Chukwu ihe ọ na-eme na ọ dịrị izi ndị nke ahụ ejikwa ya anwụ ogwe ndị akaba dị n'ime ebe aka ya anwụkwa ebe anyị nọ n'ụwa bụ onye ọbụla jide ọfọ ụfọdụ na-akpọ m alụsị oli na ọfọ mana aghọtara ihe eji akpọrọ m ana m ejide ọfọ ana m achọrọ mmadụ ana m agala onwe m mana achọtakwana m ọ gwụchakwa ka ọrụ kekwana ekele ị ga-ekele ndị ga-eso bịa eso kene onye jide ebe ata ata ka o eji na onye ọbụla nwere ive ọma obi aṅụrị ive ọma ya emeri ya onye cheele mmadụ ibi ajọ ihe esokwuru ya anọ m n'egbe bere ugbo bere nke si ibi ebene ihe niile ma egene gbaliche September to
Some people can went to that place after some only trauma alone can kill you. The trauma, the beating alone can kill you. I can remember one of the great transporters, they call him urban mass. If you know urban mass, if you're familiar, if you're from a club, maybe a club, ASICS, urban mass was kidnapped, and then when he was released, he died after 1 week because of the torture. So, but today, 2nd of April 2023, we're here in Lagos, a Go Club to celebrate our living El Ahati. It's not easy. You can never regret of celebrating with this young man. Thank you so much. On the process, we're going to have Sunny them. Hello. Hey.
Wabijo na tumba. Oyi ne tumba na nedo.
onye ji onye ọcha mee mpi ịma na ihe a na-eme adịghị isi ọ bụla egwu ụmụazị egwu anabata egwu otigbu ịnyịnya n'ezili ikpe the mayor otigbu ịnyịnya daalụ ị ga-ama level nọ onye ọcha ebutewere gị akpa nọ mgbe mgbe ọ dị ọda wee raụnd anyị na-ekwuru na-ekwuru ugbu a sị na ụgbọ igbo ga-eweta azị bụ ọnwa chidera level and information to meet will be here in less than 10 minutes. We are celebrating the
I
Change
revise this car back. Sinusa, not only you are going to do to my canal, possible that you die to the fear. To go to the when you go to the yoga, open up the men once and they put the door. Open the door. To cut the short, this door is short. Far below, the journey in the before you journey, yes, so for you. Yes, they know that na camp you know fiam ebe de. Mari kwa na eba for you for you age. Amolo ebute gari na de ebute. Bito for student ya wo na de ni. Asu it is India. Abu na guru that say the way na mo of prophet and the Bible. Jesus Christ is the over 40 days and 40 days. So before them, 3 days or 4 days. I don't know. But then to cut the story short. We thank God today. I got a Monday Abu. Papa never can make it. I say we shut up your mouth. Ada Abu. We more be Muslim and be Amaro Padego Fabute. We may put a guy jail. They will get a lot of time. Man, I will thank God today. Last week, I know to local news. The Kama Jimu to go to is not seen a big Obligonia today. Mother told him no special idea of time. So when I go to Kumba, I ain't getting to Nama Bujeri and Sierra of the year, the Oblongan Sierra Pata, Asiacara the Gojo, and Dominic Cafe. Bale buku for the natam. Okay. Dia ada buku dia kalau nasi cuma penandingkan dia asal pakai dia apa? Kalau dia akan ada ya. Kalau nasi cukup siap lagi apa cile, apa cile. Tapi siap puan dong puan. So nabi baca lewat apa? Kain beriang kalau cukup apa ada. Ada musuh orang yang mana?
Thank you.
Thank you.
Thank you.
you. 443 GR. Kindly go and reply. Baby boy. Chief
because of the Twakaisi, which got us away down the survival party of Chief Chinaza Joshua Orakwe Aromanteje. And Obositaboka Sunday, 2nd of April 2023. For God be the glory, I will ask you, Kemesian. This year we the Boozer Productions. Ask you, Kemesian.